A sị m chi afọ na mgbe ndị eri oke na afọ ga nna na-ekene Chukwu okike pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Agụakwa ama ọfọ n'isi ndị enyi anyị niile all over the world, the friends of the temple, the children of the temple, members of Ọdịnala Restoration Evangelical Mission and the consecrated group. Chukwu, a sị m nara ekele, ka otito niile, ka ọdịja mma niile, ka iche isi niile, ka bụ onye elu niile dịchasịara gị bido n'ebi ebi ruo n'ebi ebi. Chi nke ukwu, chi nke ndị nna anyị ha fere na mbụ, anyị si ekene dịrị gị. Chukwu oke pụrụ ime ihe, nekwa ụmụnne m ndị a meche ha n'iru ọba aka gị n'ụbọchị taa. Bụrụ ha ụzọ, kpere ha azụ. Ihe ọjọọ ndị dị n'ihu ka ha nọrọ n'azụ, ọ dị n'azụ ka ha nọrọ n'ihu, ọdịnihu na azụ ka ha nọrọ n'etiti. Chukwu ọma, a sị gị mee ka ụzọ ha bụrụ sọ mma. A sị gị butere ha ụzọ, betara ha azụ. Ndị nọ n'anị mmadụ, a sị na ha ga-anọta ihe ma nweta ihe ọma dị na mba wenata n'ụlọ na ha kpụrụ ụlọ ekwu onye gbarịa. Chukwu ọma, biko cheta ha, ndị ọnọdụ ha dị ana, ndị a na-emegbu emegbu, ndị a na-anara oke ha, ndị ọnọdụ ndị nọ n'ọnọdụ eji eje ana ana. Chukwu, biko lụta ha. Nakwa ụmụ nwaanyị ndị dị ime, a sị ka ha buo afọ ime ha n'udo, mmụọ n'udo. Nekwa ndị na-achọ nwa, Chukwu biko lụta ha, maka na adịghị ụka ibe na-agbawa obi. Nekwa ụmụ nwoke ndị rugoro oge ịnụ nwaanyị mana ha enwere ego ha ga-eji nụ nwaanyị, Chukwu biko nye ha ego. Na adịghị ụka ibe na-agbawa obi. Chukwu biko lụta ndị enwe nna, ndị enwe nna, ndị enwere onye ga-ekwuru ha, ndị a na-anara okefa, ndị enwere ife ha ga-eji wee zu ezinụlọ, ndị jere na ana mmadụ na mba dị iche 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 ife afọ ya eri. Chukwu biko cheta ha. Ana m ayọ gị ogologo ndụ na arụ isi ike n'isi ha dum. Ị na-enye ha ogologo ndụ, ị na-enye ha garị ofu na ihe ọma dị iche iche eji ebi ndụ, ka ndụ wee na-atọ ụtọ, maka na ndụ ọ na-agụ onye ọ na-aga ibi onye na-ana nke ya na onye n'afọ. Chukwu biko, ana m ayọ gị, ihe ọma dị n'elu ya dara ha na n'ọdịnala ya bụrụ ha obe ka ụwa were anya ha wee fụ. Chukwu, a sị biko, onye ọbụla si ka o jere ha ji ije, onye ha jere, onye ejere na onye ha si ọnwụ na ejere onye nwụrụ, maka na asụgburu onwe ya dị n'ọnụ aga onye ka ya ji ihe mere ndị a. Chukwu, ndị niile na-agba mbọ na-arụ ọrụ aka dị iche iche na ndị na-azụ afịa, Chukwu biko lụta ha. Ndị ụzọ ha gbochiri agbochi, Chukwu kpoghere ha ụzọ. Ndị a tọrọ ịga mmụọ na ịga mmadụ, Chukwu mee ka ha nwere ụgwọ ha. Ndị nwere ezinụlọ nwee foundational problem, Chukwu biko napụta ha n'ọnọdụ ihe mgbu, ka ị ghara iji ajọ omume nke ndị wonda wee dọta ụmụ. Chukwu biko, eche m ndị enyi anyị n'ihu n'ụbọchị taa. Onye na-ayọ gị, Chukwu ọma, sị ka taa bụrụ sọ mma wee nye ha. Ha lụọ, ha lụta, ha chụọ, ha chụta. Onye zụcha ihe ọya eje ọya eme ha, onye a ma onwe ana m ahụkọta ihe ọma. Mmụọ onye na-eji ozi n'ụbọchị taata, biko dị n'ọlụ, a sị m ka ụnụ gọzibe ha ncha n'otu n'otu. A sị ya dịrị ha mma. A sị dị aka aka anya ma ha na jijiji anya ma ha. Onye isi ha na-awa aja ya were nke chụọ. Chukwu ọma, biko chịta ha. Ekpere. Ekwe m, ekwe m, ekwe m, ekwere m na Chineke. Ekwere m na ọ dịghị ihe siri m ike nke Chineke na-apụghị ezumokọ m ga-eji wee lụwo ya, n'ihi na ọ mazuru ihe niile. Ọ bụ ibu siri ike na Chineke emeworo m ya. Ya gazie n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe, na-asị ka onye ọbụla n'ime ụnụ, ka ngọzi na amara nke Chineke dịrị ụnụ bido ugbu a ruo mgbe niile ebighị ebi. Ya gazie.